Remember when I government taken a more na biko kwana ọzọ maka nji ebe before ị na-ebudo ya bụ okwu nji ebe n'ụbọchị nke taata na ọ nwere ihe anyị chọrọ ka nti ọnụ na ya maka na ọdịga aka mgba nkịta ọdị ka ma nara afọ o nwere ụfọdụ ọ ga-anọkọtakwa ese edozie gidigidi were ihe na-anakọ n'ele na ọkpụkpụ wee na-asị biko ọnwa ndị da post m na yesterday about Simon Ekpa yes among case pronounce ihe ndị da post mechọ iwe were n'unu tata ozi ka m ji ega n'ụbọchị nke tata m na-adọkwa n'okwu na-ekwu na-adọkwa yut aka na ntị maka ihe a ha na-ekwu na ego adịghị ndị yut anyị nwee ego ha ji eje eke mgbada nweta ego na nkwa ha afọ ihe ji wee gbalụ onwe gị mbọ baa ụlọ iwere ihe chie mmadụ ọ jee na mmiri na-apụdo mgbe nwaanyị na-epolitu mmiri nọmba 2 a na-anara ụlọ ego n'ihe na ha alụ ọrụ na amakwa na ọ na-alụ na ọ da-alụ nọmba 2 ihe ndị ekwu ha bụ na nọmba 2 a na-anara ụlọ ego ikwechi isi gba mbọ baala onwe gị uru mgbe ejeje na-ekechi mgbada ụfọdụ a na-asị gị 500 300 1 million 5 depending on the price ịgbagharị iweta ma ndị na-ele anụ obi nna ha wee kechie mgbada ekechi ego na-akịzi weta mgbada ya adịghị mma 3 yut anyị je chọrọ ọrụ biko ka ma na-ajụ ihe ọya ebe natakan ọkụ ọtụtụ mmadụ ọkata mmadụ efue ka ma na ọya ebe natakan biko efi ya gara ala ọnụ n'ahịa onye mmadụ nwụnarịzi na-asa ka ebe gote efi adịghị na ndị niile na-abịa ego ewu ma onye efi ma onye ebinu bụ ndị na-ajụ ije lụọ ọrụ ọ na-adazi 1000 biko nyere m vidiyo kwunu n'okwu nji ebe n'ụbọchị nke taa Owo ga bu ni nyere pili no ya ko bo. Ma ni nyere pili no ya ko bo. Ma di nyere pili no ya ko bo. O ga nyere pili no ya ko bo. Na ka ipuru ko ya di ne ke ka ipuru ya di no yi. Ka ipuru ya di na bo, ka ipuru ya di na mbo. Ya ga na so bo pili ta tolo tan ni be ni bute ndo ba ni tan ba ya na re. U to bi ye dele gi ne ke dele gi no ye, dele gi na go dele gi na nko. Ile ni ni nembe pepe pe. Ta ga sa ba ni bo ru ni ke sa ya no ye, sa na ba sa na nko. Ne ma daalụkwanụ ndị nke m ọ bụ mmiri nwa aka alụ na-ekwu enwere ife ọzọ nji ebe a na-abụrụ ka nzie unu ozichi nsi nzie unu nwa amadi anọ ebe a na-eme na ya na-ekechi mgbada ka mgbada kwụọ ụgwọ ife ọbụla agwa mgbada ya mee abịara m isi gị na ọ na-arụ ọrụ ma na ọ da-arụ ọrụ abịara m isi gị na onye awụ fik mana ọ dị ree mana nna like ikpe lọjik ka m kpee lọjik gee ntị ke na lọjik m one a Naijiria nọ na ife siri ike ife ekpochiri akpochi onwere ebe ego si apụta ụmụ ogbenye na onye ọbụla na-ata afụ ma ọgaranya ma ogbenye ego adụrọ ọkwa so mmadụ wepụta wee jide ọgwụ ọ ga-eji wee kechie mgbada ọbụla ekechiri ọ na-akwụ ụgwọ in dollars onye a were ọgwụ a na-enye ndị mmadụ ọ dị possible n'isi ka ọ dị possible na mmadụ na ọ bụrụ ngwa jụọ onwe gị na ị nwere ọgwụ the power ikechi mgbada ka mgbada na-akwụ ife obodo gwara ka o mee ihe nyenwu ndị mmadụ ọgwụ ahụ oke mana ịma nyenwe ya na Naijiria nọ na ihe ji aka gị kpọkọchicha mgbada niile nọ n'ịntanetị wee bụrụ the richest yahoo boy enwere n'ụwa na nezie this guy na-akpọ the greatly jele this guy na-efulugo me ya odomanya na this guy dey j school at least secondary school because ije na wall efu na ọ ma ide ife and ọ ma-eme social media ọ nọ Facebook and ọ dị mkpa m ka ọ nọ TikTok which means na ọ bụrụ an illiterate and o nwee phone and o nwee enough money to buy computer ndị na-apị ife ọpịpị na-eyuzu mana ọ chọrọ ije tụta mgbada n'aka ya n'agbanyeghịkwa na o nwekọrọ ọgwụ ọ ga-eji wee kọmandị mgbada ka mgbada mee ife niile ọ gwara ya ka ọ bụrụ a billionaire in dollar because onye nwe ụdịrị ọgwụ anụ a bụ o jiri eba ịntanetị ọ ya aza ịntanetị niile azịza clearance ka ọ ga-eme mana this guy nwechara all it takes to become a billionaire through ife ọpịpị mana ọ chọrọ ime ya jikọna oge why na ọ chọghị ime ya nke ọ chọrọ bụ ka onye bịa ndị mmadụ asị ezigbo mmadụ ọ bụ asị nwa Chineke ọ dịrọ stingy ka onye bịa ndị mmadụ nya ma achọghị ije bute the money n'aka ya ọ chọrọ ka ọ na-enye ndị mmadụ
Use sense gị. Ọ bụrụ na ife a na-arụ ọrụ na ife ọbụla gwa mgbado na-eme, this guy ama ngwara ya mmadụ n'ụwa ọ mụ na-agwa gị ya. Mana ije na be this guy ife na ọ da atụ ọrụ. Ọ gbanyere na enwecha ife niile kwesị iji na-atụ ọrụ ma ọgwụ still ọ da atụ dị ọrụ. Jukọ n'onwe gị ajụjụ. When I see no good, can I was a sin of the Ganadanya. I have to suppose also. If I believe I have a go not annoy me, if I believe I want not annoy me, you have never want to not annoy me, you have never want to annoy me. Come and a preacher, take and Salanui, Cancer and Cancer and oh, Shimmy. Take us away every village at all, nobody need at all. Take us and take a son or a son of a son uncle. So not take the car yard. What can I put in this? Why can I put in this? What can I put in this? What can I put in this? Now, when the question banana bad watch. Oh, Shimmy, oh, yeah. Yeah, guys, I can't go to toys at all. See that we don't understand you have a picture on it. No, nobody got to put your me. You go work and all yeme. You go away and all yeme. You go out and all yeme. You go and all yeme. No, don't know that. In fact, tupu nke ọtọ vidio a, jụkwa onwe gị again. Ọ bụrụ ngwa a bụ onye na-apị ife ọpịpị nwere ọgwụ a this guy na-eklem na enwe ọgwụ ọwụ iji command ya mgbado mee ife niile gwara ya. Ị agwara ya mmadụ. Ọkwa mana ịma ngwara ya mmadụ. Ị ga-eji ya baa na ịntanetị kpuchapụ mgbada niile nọ ebe a. By now ị ga-abụ billionaire in dollar. Because na onye ọchị ijide ticha, ijide nke ọzọ ticha, ijidekwa ọzọ ticha. By now ị ga-abụ billionaire in dollar. Ọkwa mana onye egosi that secret. Then mmadụ pụtasị gị na ọ chọrọ igosi gị ya. Onye a na-achọ igosi gị ya, ọ dị emekwa the thing. Ọ dị eburukwa ike online. Ọ na-achọ inye gị, ọ na-enye gị asị na ọ bụ Good Samaritan. Ọ na-enye gị asị na ọ bụ Jesus Christ of Nazareth. Use sense gị. Again, ọ bụkwa na ịghọta ife nnekwu na ị ka na-ada ụtụcha ife nna ajụ gị. Sikene this guy na-arụ ọrụ a, nya test godi dị ọgwụ n'aka ya. Because na ọ na-aba mesie n'ife a test ya na yes, mmadụ kwesịrị ọrụsị ọgwụ, ọ test ya dị ọgwụ. Ọkwa ndị na-eme na ha na-agwọ odeshi bụ na ha gwọcha ha test ya, do na ọkwa fake, mana ha na-eme na amansi test ya. Sigodi ya test ya ọgwụ a. Weta ofu mgbada. Ịma na ijubeghị question, just fresh mgbada, bụkwa nke nọ na billing. Wuri ya nye this guy na phone gị ahụ ma na kọmputa eji arụ ọrụ. Si ya jiri aka ya na-apụtagodo mgbada ya ego n'iru gị. As experiment, as testing. Ọma mme ya. Ife o ji emele gị ya bụ ka o use your luck wee shine on. Nyewa mana ife ọ na-eme na akọmadị ya, because ọ bụ na akọmadị ọ ka iji aka ya na-atụta dị mgbada. Na ọ chọrọ use your luck wee shine on. Ka ọ esi wee use your luck bụ o mesi ife ọ na-eme dị ka ọgwụgwọ ọgwụ. O nwezi ka isi jebezie chi gị wee dị mma, mgbada wee dakaere gị. Maybe within 3 or 4 months or 5 months or 2 months iji emesi mee erisi ife a n'ime mmiri a. Ọ dịzie ka ife eme rụrụ ọrụ gị were ego percentage eje nye. Jụọ onwe gị why o ji wee dị interested na percentage instead of nyanwa ije bute the main money online with the ọgwụ. Ọgwụ na akọrọ m n'ọnụ. Jiri eze gị gụọ ire gị ọnụ. Mmasị gị were ire gị gụọ eze gị ọnụ. Kịta ife ya na-ejizi bụ eze gị na-agụzi ire gị ọnụ maka inwere uche. Ya gazi. Ekene m unu, ekene nwoke, ekene nwaanyị. Ọ na-asị m ike n'ụbọchị nke taata na ọ ya adịla anyị mma. Ya bụrụ nwoke mma, bụrụ nwaanyị, ike ebe na-emecha vidiyo subscribe kwa na this channel. Asị m biko onye m dị post m mejọ biko sịgbaghara nye nwanne a na-akpụrụ na ọ na-akatakwa esekwa we break up to make up for us to come back together. Na bụ mgbe ọbụla anyị na-anọ nnọkwa na the same page, ọ bụkwa ka nghọta nke m dị ka nghọta nke unu na-adị. But you about you are serving the public, sometimes you need to play by the public terms and conditions. But despite the fact playing by the public terms and conditions, makwa na onye na play by the terms and conditions bụkwa na mmadụ kwa ka ọ bụ. Biko ekene m Igbo niile, kene ihe na-ejele Igbo ozi ha ya mmanụ mgbe ọzọ.